Niki kuzonga kuzana kwada kwa unu konya akpara akpụ n'ọwụ na abụbụrụ nga akpụrụ m akpụ sef kara m mma ihe ka ọbụla n'ike ya unu mpụta ụmụ nwaanyị niile nọ n'obodo ka mkpara aka na ya asa ụmụ minit ma dị nke 1 minute ma na chere iso ụmụ nwaanyị kpọbụ 1 minute man nwanne nke 1 minute ma n'ime Ọgọsta m na-enọchara nga agba ya apụghachi ya mgbe Ọgọsta apụọla apụọ ụdị anụ m hụrụ ogo na ya na ahụ nche na ịkanọkwa n'ime na-arụ ọrụ agaala m gaa rituo ya asa masị agha dị egbo n'onwe m ọ kpọrọ bụ 1 minute man achịra m ọchị ọ dịrị fọnị anụ n'anya ihe ewu dịkwa anya m agwa gị kamgbe m na-agbagwa gị bịa na enwere m ihe m ga-enye m ọ bụ na nne m otu gị nwa ya gị kwụrụ chịrị maka chukwu onye ọbụla igwesara ụkwụ n'ahụ nye ya dogo biko gị kpọọ mbaska ma ọ bụgoro ihe akwa ihe niile m ga na chọọ enwe shọpụ m na-agabeghị n'obodo enwebeghị kem na-agwa enwebeghị kem na-agwa iji ya nga na-ekwufuchi okwu mgbe na-adịnụ ọ bụ otu ndị ọnụrụ ya mana ha na-arụ ọrụ dị iche n'ime nta ọ bụ ihe ahịa na-agwa nke ahụ ya bụ black mask nke ekwanụ blue mask ginger liquor this one now it boosts the energy in you and it helps you in food digestion nri akpari ọsịsọ nke ekwanụ nke ahachi igwe obi gị ngama ya nọ gị were obi eji amaji mbazi igwe ị na-egwu ị ga-egwugwu ya nọ ji ahụ igwu ga kama ya gwupụta gị gbajie n'ime ọ bụ ihe na just try and taste and see that blue mask is good. Trọchara m ịma na aṅụ na m nwa kpọrọ o jezuole gị ahụ obi dị n'ọrụ Ronaldo ntụchiri nna itekwesị gbada iji ga ya na-agwa ọrụ ma ndị ego tek ikelie ndebe nji aka jikalala onwenwe ị na-agakwa na-elezi anya ịba nwa mmadụ ere ihe onwe ọkụ erere ihere ka nwanne ezi enyi ka nwanne m ezi enyi n'ihe ọtụtụ ego biko ha about 200 ezi enyi ka ọ ga-eri uru ruo ahịa to make up for cap 1 minute ịwụ ọka akpa nta nwere ihe na-awụ ụfọdụ na amadị m ama m confuse dị m na ngwa ga-arụ ọrụ mhapụ ngwa ga-erecha ahụ nweta Ọgọsta ọnwụọ na taa Ọgọsta ga-agba na olulu Ọgọsta chere nụ m agwa n'oge nọ ele ihe na-emekwana m ele ihe m mere gị ọkwa eche ma mụ na gị dị na mma ele ihe m mere gị ele ihe na-achọgharị m ka iji wuru echiri be n'ụlọ gị enweghị ime lepe m agwa enweghị m time for 1 minute ebe ị hụrụ ma onye bụ nwoke chiri ike ahụhụ ka hụ ogologo ime ya ị na-anụ ya agbanwere ihe m ọbụla ihe m na-akpọrọ gị okechukwu ya dịkara m akpọ aha ya otu every time maka oke ma ochiri ike na-anụ oke ma ahụ rigoro m n'elu ana m ama na nwoke elu ịranụ na Ọgọsta abụkwana akụkọ oke ka nke a ndị amị nwụrụ na paakị gbagbuo ị ka na-akọ akụkọ oke Ọgọsta chere taịm 1 minute agaala m agwakwa ibi na ugbu a na ụmụ nwaanyị na-anwụrụ m na ngwa gị ihe m na-ahụ na hapụ ihe 1 minute a ma agwa gị ihe nọ mbọ ka m butuo gị ghọtara ịma a na-abụrụ otu gị ọ bụ ga na-abụrụ otu onwe gị daa nchọ ka m kọwara gị sọmtin gị na-eme gan ihe ọ kpuchiri isi ya chere m agwa gị ihe nọ mbọ Lea, parada, minha masculinha, imagine, na coque, desse já, ok, tá meu caga lá o copo. Oh, ia coque na minha Tá para marcar o eu.
But I don't know. But I like it. This is very sweet. I'm a performer. Well, this one a very strong medicine. I like and well, good for body.